Igbo mma mmanụ, Igbo nọ ụzọ ije, asị m eje alọ. Igbo nọ n'ụlọ, mbisi ike goo. Ka onye chiri ya zere, ndụ mmiri, ndụ azụ. Aha m bụ Adaeze Ọpụranyanwụ, Ada Igbo. Anyị wetakwara gị ọzọ ihe omume ndị bụ Igbo na UHTV Naija, ebe ọ na-akpọtụ oge niile n'ihe banyere asụsụ na omenala Igbo. N'ụbọchị nke taa, isiokwu anyị ga-atụle bụ ọjị. Ị maara maka ọjị? Ị na-ata ọjị? Kedu ihe iji ọjị eme? Kedu uru ọ na-abara gị? Kedu ka ị si ahụta ya? Ihe anyị na-ekwu banyere ọjị, ọ dị oke mkpa n'ihi na ndị Igbo ji ya eme omenala. Ile anya n'ihu m ebe a, ị ga-ahụ efere, ya bụ nke a ọjị nọ ya n'ime. Enwekwaziri ihe ọzọ nọkwazi n'akụkụ efere a. Ya bụ, anyị na-ekwu maka mkpụrụ ọjị. Anyị ga-akọwapụta ya kpọmkwem ka o siri wee dị. Ile anya, ụdị ọjị abụọ nọ n'ebe a, anyị ga-ekwu maka ya. Nke a bụkwazi ose ọjị na agbụ ilu, ya bụ agbụ ilu. Anyị ga-ekwupụta otu ihe maọbụ ole banyere ya. Ya bụ, tọọ ntị gị n'ala ka ị nụrụ nke bụ akụkọ banyere isiokwu a nke m ji n'aka. Iji gaa n'ihu, anyị ga-akọwa ihe ọjị pụtara maọbụ ihe bụ ọjị. Dịka m si kwuo, ihe m ji n'aka bụ mkpụrụ ọjị. Ọ bụkwanụ osisi ọjị na-amịpụta ọjị. Osisi ọjị na-amịpụta mkpụrụ ọjị. N'agbanyeghị ụdị ya dị iche iche dịka isi ahụ, ihe mịpụtara ya bụ gịnị? Mkpụrụ ọjị. Ọjị bụkwanụ otu n'ime mkpụrụ osisi nke Chineke kere wee nye ụmụ mmadụ. Ndị Igbo wee jirizie ya na-eme omenala. Ọjị anyị na-ekwu okwu ya bụ mkpụrụ osisi nke a na-eri eri n'ọnụ. Ị nwere ike sị na a na-ata ya ata. N'agbanyeghị sị ata ya maọbụ erie ya, ọ naghị eju afọ, kama ọ bụ mkpụrụ osisi nke na-eweta ọṅụ ma a na-ata ya maọbụ ma a na-eri ya. Ọ bụ mkpụrụ osisi nke na-eweta ezi mmekọrịta n'etiti mmadụ na ibe ya. Ọ bụ mkpụrụ osisi nke enwere ike iji maka ya wee gbakọọ, maọbụ n'ebe e nwere ọgbakọ eji ya wee mee ka ihe na-aga aga, ka obi ruo ndị mmadụ ala, ka e wee kwupụtasị anyị nabatara gị. N'ihi na ka m na-ekwu okwu a, ọjị bụkwa otu ihe eji eme gịnị? Anabata ọbịa. Ọ bụrụ na mmadụ abịa na be gị ga-enye ya ọjị, o gosiri na ị nabatala onye ahụ. Nke a mere Igbo ji ekwu okwu sị eme ọjị maọbụ eke ọjị. Ekwuo ihe eji maka ya wee bịa ije. Ị hụrụ ya? N'ihi na mgbe ị nyere onye bịara na be gị ọjị, mgbe ị nyere ya mkpụrụ ọjị, nke egosila nnabata. Ọ ga-eme ka obi ruo ya ala. Ọ ga-enwezi ike kwuo ihe o ji maka ya wee mee gịnị? Wee bịa. Ebe ụmụnna gbakọrọ maọbụ ebe nwere ọgbakọ, a na-enwekwarịrị gịnị? Mkpụrụ ọjị nke eji eme mmemme. N'ihi na mmemme maọbụ emume ọbụla nke a na-eme n'ala Igbo ma enweghị mkpụrụ ọjị nọ na ya, mmemme ahụ amalitebeghị. Abịakwa n'ebe a na-ekpe ikpe, ị ga-ahụkwa na a ga-eme gịnị? A ga-enwe ọjị. Ọ bụla ebe mmadụ nwụrụ, a ga-enwekwa gịnị? Mkpụrụ ọjị. Kpatakwara Igbo ji ekwu okwu wee sị, kama ọjị ga-ahịa ikpe, eburu oche gaa n'ukwu ọjị ga-kpee ya bụ ikpe. Ụmụnna nna hụnanị ya nụ. Abụ m nwaanyị, ana m enye nkụzi maọbụ nkọwa banyere ọjị. N'ihi na n'ala Igbo anyị nwere nkwenye sị anaghị ezi nwaanyị ọjị, nwaanyị anakwaghị aga ọjị. Biko gbagharakwa m, ihe wutekwala gị. Mana ihe m na-enye bụ gịnị? Nkụzi iji gbazie ndị nke anyị olu, iji mee ka anyị gabanyekwuo n'ime ntọala ala omenala anyị, ndị nke ahụ dị mma, ndị nke ahụ na-ebute ezi mmekọrịta n'etiti onwe anyị. Ya bụ iji wee mee ka anyị na-akwalite ya. Anaghị m ebe a ịga ọjị dịka nwoke,
dịka omenala Igbo si dị. Ihe m na-eme bụ nkụzi. Ọ dị mma abịa maka ọjị a na-ekwu, mgbe ị gara na be mmadụ enweghị mkpụrụ ọjị e nyere gị, ikekwe onye ahụ enweghị ọjị. Ya bụrụ ihe dịka n'oge abalị, onye gara na be ya, ikekwe ebe o dowere ọjị tere aka maọbụ ọ dị anya maọbụ na ọ gaghị enwetafu ya n'oge ahụ, o nwere ike sị gị, akọla m ọjị o, abalị ewerela ọjị. Onye bịakwara bịa ga-aghọtakwa, sị ya nsogbu adịghị. Ị hụrụ ka o si dị? Tupu m aga n'ihu n'ịkọwa maka mkpụrụ osisi ndị a ndosakwara n'ebe a nke eji ekwupụtakwa banyere ọjị, achọrọ m ime ka ị mata na n'omenala Igbo anaghị ezi nwaanyị ọjị. Nwaanyị anakwaghị ekwu okwu banyere ọjị. Arịọla m mgbaghara, ọ bụ nkụzi ka m na-eme. Ndị Igbo nwere nkwenye na nwaanyị anakwaghị agọ ọjị. Ịgọ ọjị dị iche na ịgọ ọjị. Mgbe anyị bịara na nke ahụ anyị ga-ekwu. Anaghị ezi nwaanyị ọjị, mana nwaanyị nwere ike gaa n'ahịa zụta ọjị, n'ihi na nwaanyị ọbụla bụ nwaanyị nọ na di, nwaanyị nọ n'ụlọ di ya agaghị enye ya ego ma egene zụta ọjị n'ahịa, kama site n'ego e nyere ya ga-azụ ihe, ọ maara na ọ ga-ewepụta gịnị ego ọ ga-eji zụta mkpụrụ ọjị iji mee gịnị dowe maka ndị ga-abịa n'ụlọ. Kama mgbe a ga-emezi nnukwu mmemme maọbụ emume, a ga-ewepụtazi ego ọjị si n'ihi ọtụtụ mmadụ ga-abịanụ ka anyị zụta mkpụrụ ọjị n'ebe o mere gịnị o buru ibu. Mana dịka m si akọwa, nwaanyị bụ nwaanyị nọ na be di ya gaa ahịa, ọ ga-azụtasarịrị gịnị mkpụrụ ọjị. Ọ zụta mkpụrụ ọjị, oge ahụ nwaanyị ejidela ọjị, nwaanyị ahụkwala ọjị. Ọ bụkwa ya ga-echekwa ya bụ ọjị. Mgbe aka bịara aka ọnụ ụzọ kpọmkpọmkpọmkpọm, ndị ebe Ndubuisi ha nọ ya, ndị ebe Okafọ ha nọkwa ya. Ọ bụrụ na di nwe ụlọ nọ ya, anabata onye a, ọ bụ ya ga-akpọ odozi akụ ya. Ikekwe obi dị ya aza, o di m ọma, o nna m ukwu, nke ọbụla o si aza, ọ ga-asị ya weta n'ọjị maọbụ ya ele ya anya otu ha si ele onwe ha dịka di na nwunye. Nwaanyị ya nwere ike baa n'ime ụlọ pụta, gbara aka ọjị pụta, ya sị, di m ọma, ọjị anọkwa, echekwara m na ọjị nọ. Ikekwe ọjị nọkwa o, mana n'uche nwaanyị ahụ, ikekwe ọbịa ahụ bịaranụ ọ hụghị ya n'anya, ọ nabataghị ya, ọbịbịa onye ahụ bịara adịghị ya mma. Nwaanyị agaghị ewepụta ọjị. E nwekwara onye ọ ga-ahụ nwaanyị ewepụta ọjị. Ịhụnanya, mgbe ahụ nwaanyị nwere ikikere iwepụta ọjị na ichekwa gịnị ọjị. Ọ bụ nwaanyị ga-ekwukwa ma ọjị ọ nọ n'ụlọ ma ọjị anọghị. Mgbe ụfọdụ kwa nwoke nwere ụlọ ya ga-anọkwa nwee ebe o dosara ọkwa ọjị. Ọkwa ọjị dịka m ji efere a wee chinye mkpụrụ ọjị a na-enwe ọkwa ọjị nke ejiri osisi wee mee gịnị tụọ, nke o nwere ike dọwa n'elu ọkwasa nke dị n'ụlọ ezumike ya. O nwere ike gbatị aka n'ebe ahụ were ọjị, ma ọ bụrụ ma o nweghị nke o dowere n'ebe ahụ, ọ ga-eme gịnị, ọ ga-akpọ odozi akụ ya. Mana mgbe ụfọdụ inye mmadụ ọjị a edosara n'ebe a na-ahụta ya dịka ọjị emere gịnị atafara atafọ. Mgbe ụfọdụ ọ na-anọ n'ibe n'ihi na awaala ya. Onye ọbịa nwere ike sị mba, agaghị m ata, mana ya bụrụ onye obi ruru ala n'ebe ahụ ọ bịara kpọmkwem, ọ ga-anarakwa ọjị ahụ mee gịnị were taa ya. Nke a bụ maka ọjị na anaghị egosi nwaanyị ọjị nakwa ihe ndị dị na ya, mana nwaanyị nwere ike bite ọjị aka wepụtakwa ya bụ ọjị. N'ịga n'ihu, ọ bụrụ na mmadụ abịa na be gị, ị nyeghị ya mkpụrụ ọjị, ya bụrụ na ị nweghị ọjị, ma ị nwekwaziri mkpụrụ akụkụ ndị ọzọ eji anabata ọbịa nke Chineke nyere, dịka agbụ ilu. Enwere ike inye mmadụ agbụ ilu, onye ahụ eme gịnị ata. Nke a bụ iji dochie anya mkpụrụ ọjị. Ị nwekwara ike inye onye ahụ gịnị ose ọjị. Ụfọdụ na-akpọ ya ose ọma. Agbụ ilu a ụfọdụ na-akpọ ya akịrịma, ebe nke a bụ mkpụrụ ọjị. Ụfọdụ na-abịakwa ha atagwa ma ose ọjị ma agbụ ilu ya na gịnị mkpụrụ ọjị, ha atakọta ya ọnụ.
dịka anyị si mara ihe ndị a bụchakwa ọgwụ mana abụghị m onye ọrụ ahụike nke a nwechakwara ọrụ ọ na-arụ n'ahụ mmadụ n'otu n'otu. Ebe ọ bụla ị hụkwara mkpụrụ ọjịzi ị ga-ahụkwa gịnị ose ọjị ya na ya so agakọrịta. Ị nwekwara ike nye mmadụ anụ, ya bụ anụ echekwara echekwa nke a mịrị n'ọkụ. Na mgbe gboo n'ala Igbo, mmadụ bịa na be gị tụmadịkwa onye hụkarịchara n'anya maọbụ onye ihe ya na-amasị gị, ị nwere ike gaa beta anụ nke edowere na ngịga ji mere onye ahụ ọjị. Ị nwekwara ike nye onye ahụ mkpụrụ ọjị o, wetakwa nke ahụ. Ị nwere ike nye onye ahụ aka ekere. Ị nwere ike nye onye ahụ afụfa, ụfọdụ na-akpọ ya aṅara, ya bụ mkpụrụ ofe. Ị nwekwaziri ike nye onye ahụ mmanya ngwọ iji dochie anya ọjị. Ọjị nọrọkwa gị chọkwa iwepụta mmanya ngwọ, nke ahụ amakazikwa. Ụfọdụ nwekwara ike wepụta ụkpaka, ya bụ ụgba. Ịhụrụ ka o si dị. Ọtụtụ ihe dị iche iche ka enwere ike iji dochie anya ọjị, ma bụkwa oge a na-ata ọjị ewepụtakwa ya nke onye chọrọ ya ewere. Na nkọwazi kpọmkwem banyere mkpụrụ ọjị anyị na-ekwu okwu maka ya, gị ile anya ọjị dị ụzọ abụọ n'ebe a. Otu ha si achakwa ụcha mere gịnị pụkwara iche. Nke a gbara okpotokpo bụ nke a na-akpọ ọjị gworo, ebe nke a bụ gịnị ọjị Igbo. Ile ya anya ọjị dị ụzọ abụọ, ọjị ụbara ya bụ ọjị Igbo nakwa ọjị ibe abụọ. Ọjị ibe abụọ abụrụ gịnị gworo. Ka ha si acha ụcha na nkọwapụta, ọjị Igbo bụ ọjị ahụ nke nwere ụbara mkpụrụ, kpatara eji akpọ ya ọjị ụbara. A nakwa akpọ ya ọjị Igbo. Ile ya anya ọ na-acha dịka ọ na-acha ọbara ọbara. Ị bịa lekwazie ya anya, o nwere akara dị iche iche n'ahụ ya. Ị hụrụ ka o si kacha akara. Ọ bụrụ na ị na-ele ya anya ịhụ na o bụ akara. Aga m akọwara gị ihe nke a pụtara. Ihe m na-eme ugbu a bụ ịgbaghe ya maọbụ ịgbachacha ya, dịka ụfọdụ si ekwu. Ụfọdụ na-ekwu gbahịa ya, ụfọdụ asị gbachaa ya, gbachasịa mkpụ ya. Ọ bụ ihe m na-eme. Gị lekwa nke anya ị ga-ahụ na o bụ akara dị iche iche nke a ga-eji imetụ ya aka ya eme gịnị, ya emepe. Ndị ọbụla na-ere ọjị maọbụ onye ọbụla na-ejikarị ọjị eme ihe, ọ bụrụ na ọ bụ ọjị Igbo, ọ na-echekwazi ya n'ụzọ pụrụ iche ka ọ hapụ ịgbawasị. N'ihi na ọ bụrụ na ọ gbawasịa, ikekwe ihe iji eme o nwere ike n'ahịa gị maọbụ ịga ire ya anụ ya akọghị ahịa, ọ na-adakwazi oke ọnụ. Dịka m na-enye nkọwa, nke a bụ ọjị Igbo. Ile ya anya ọ dị ka ọ na-acha ọbara ọbara. O bukwazi ọtụtụ akara n'ahụ ya. Ọ bụ ya ka ndị Igbo ji eme omenala. N'ala Igbo, asịgodi nnọọ na ọjị Igbo anọghị maọbụ na ọjị akọla, ọjị adakarịara n'ọnụ, o kweghị nzụta, a ga-enwesarịrị site n'ụdị mmemme maọbụ omenala a na-eme. Ị nwere ike hụta ọjị mkpụrụ anọ, ya bụ 1, 2, 3, 4 na ya bụ mmemme. Asị m site n'ụdị mmemme maọbụ emume nke a na-eme. E nwekwara ike nweta ọjị mkpụrụ 8, ọjị mkpụrụ 12, ọjị 18, ọjị mkpụrụ 21 gawazie elu, site n'ụdị emume maọbụ omenala nke a na-eme. Ọjị a ndị Igbo ji eme ihe n'ebe ọ dị nnukwu. Dịka m si kọwapụta, gị ile anya ọ gbara n'ibe n'ibe. Ndị Igbo ji eme omenala. Tupukwanụ atawa ọjị n'ala Igbo, i nyere ya otu onye bịara na be gị o, i nyere ya igwe mmadụ ndị bịara dịka ọbịa n'otu ọgbakọ, a ga-eme gịnị? Agọrịrị ọjị. Ịgọ ọjị bụ ịgọ ọfọ maọbụkwanụ ikpe ekpere. Mgbe a na-agọ ọjị, ọ bụrụ na mmemme maọbụ n'emume, ọ bụrụ ma a na-akpa egwu, a na-ekwu ụka, a na-asụ bekee, ihe ndị ahụ ga-eme gịnị? Ga-akwụsịcha. Onye kpu okpu ga-eme gịnị? Ga-ekpupu ya ka e wee nwee ike gịnị? Gọọ ọjị. Onye ka a na-agọrọ ọjị? Eke kere ụwa, Chukwu okike abịama.
ọ bụ iji kelee ya maka onyinye mkpụrụ ọjị, kelekwazie ya maka ndị ọbịa abịaranụ ma rịọkwazie ya ọgọ. Ya bụ isite n'ọjị rịọkwa ya maka ihe ọma ndị ọzọ maọbụ ihe na-akpagbu mmadụ. Iwe wekwele gị, aga m ezitu gị ka e nwere ike isi gọọ ọjị. Eweta ọjị n'ala Igbo, onye na-agọ ọjị na-elewekwa anya n'elu ebe ndị ọzọ ga-eme gịnị, ga-eropịa isi ha maọbụ hulata isi ha. Anaghị m agọ ọjị, ihe m na-enye bụ nkụzi. Onye ji ọjị a lekwe ka ọ ga-esi wee mekwa gịnị, wee jide ya. Eke kere ụwa ekele o, Chukwu okike abịama ekelekwa m. Lekwe ọjị o, ọjị nke chere anyị n'ihu n'ụbọchị taa na mmemme a. Anyị na-asị gị imeela maka inye anyị ya. Gọzie ọjị a ka anyị tara ya, tata ndụ, tata ahụike. Mgbe a na-agọ ọjị a, ndị ọzọ n'ebe ahụ ga na-asị ise o, nke a dị ka abụ. Onye akwuo, ndị ọzọ n'ebe ahụ asị gịnị, ise o. Ka anyị na-ata ọjị a, ka anyị tata ndụ na ahụike, ise. Ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị, ise o. Ndị n'ụzọ ije, ụgwọ ije akpọla ha o, ise o. Ndị nọ n'ụlọ mbisi ike ha o, ise o. Ọ bịara nga m abịagbula m, ọ lawakwala, akpọ ọgwụ akpọkwala ya o, ise o. Ihe ọma zuo anya ahụ, akụnụba na uju o, n'ozuzu eke, n'ozuzu afọ, n'ozuzu nkwọ, n'ozuzu orie, ise o. Ịhụna ka o si aga, abịa mezie gịnị, waa ọjị. Ya bụ agọcha ọjị, awa ọjị maọbụ agọ ọjị. Otu a ka o si adị. Dịka anyị na-ekwu okwu banyere ọjị Igbo, ịhụna ihe ọ bụ, ma mataziekwa na ọjị Igbo na-adị ka ọ na-achatụ ọbara ọbara, ya ka ndị Igbo ji eme omenala. O nwere ibe dị iche iche. O nwere ike daa ogbo, ya bụ nke dị kpụrụkata akpụ, o nweghị akara ọbụla nke a ga-eji miwa ya. O nwere ike nwee abụọ, atọ, anọ gawa n'elu, nke m ga-akọwapụta. Abịakwa n'ọjị Igbo m na-ekwu okwu ya, ị nwere ike nweta nke na-anaghị acha otu a, gị nweta nke na-acha ụcha otu a, dịka ọjị gworo. Ihe a na-akpọ ya bụ ọjị ugo. Ọjị ugo, ebe e wepụtara ya na mmemme maọbụ n'emume, a na-enye ya onye eze maọbụ onye duru. Onye duru bụ onye dibịa, ndị ji isi ala. Ọ bụ ha ka a na-enye, maọbụ onye karịchara mee okenye n'ebe ahụ. Ọ bụrụ n'ụlọ, onye kacha mee okenye ka a ga-emekwa gịnị, ka a ga-enye ya. Ya bụrụ ndị duru, ha na-eji ya eme gịnị, eme omenala maọbụ ihe omenala n'ụdị dị iche iche. Ya bụrụkwanụ na e nyere ya onye eze, nke a bụ nkwanye ugwu. Enyekwa ya onye kacharịrị bụrụ okenye, ọ bụkwa gịnị, nkwanye ugwu ka e nyere ya. Ya bụ mgbe ị hụrụ ọjị na-achatụ otu a na mkpụrụ ọjị Igbo, ihe nke ahụ bụ gịnị, ọjị ugo. Ị gaghị atakwa ya otu ahụ, ị ga-ewere ya nyere onye karịchara mee okenye, okenye nwoke ka m na-ekwu, maọbụ onye chiri echichi n'ụzọ omenala. Nke ahụ abụrụ ya. Nke a bụrụkwazie maka ọjị gworo. Ọjị gworo, ịhụna ka o si acha, ọ na-acha ụcha. Ịnwetakwazie nke na-acha ahịhịa ndụ ahịhịa ndụ, gị mara na ọ bụ site n'ihi akwụkwọ ejiri wee mee gịnị, kechie ya oge a na-echekwa ya. Ịma iwepụta ọjị, mgbe ahụ ọ ga-adị mmiri mmiri. Mgbe ọjị ga-apa mmiri maọbụ ha ịkpọọ mmiri ahụ, a na-apụ. Ahịhịa ahụ ejiri kee ya ga na-amalịtụkwa mmiri ahụ, nke ga-eme ka ọ majie. Mmaji ahụ ọ majiri, ọ ga na-achazi gịnị, ahịhịa ndụ ahịhịa ndụ. Ya bụ n'ụdị akwụkwọ ahụ nke ejiri wee mee gịnị, were chekwa ya, ka ị ghara ya isi na enwekwazi nke na-acha ahịhịa ndụ ahịhịa ndụ. Ahịhịa ndụ ahịhịa ndụ na-ekwukwa maka ya bụ green. Ya bụrụ ya, gị ile anya nke enweghị ụbara ibe maọbụ akara, ile ya anya ọ bụ naanị so otu akara ka o bu. Nke a bụ maka ọjị gworo, so otu akara ka o mere gịnị, ka o bu. Ọ na-achakwazi ụcha. Nke a ndị Awụsa na-atakarị ya. Nke a na-agbakwa okpotokpo karakwa ọjị Igbo. Nke a kwazi ị na-atakwazi ya, ọ naghị elucha ilu dịka ọjị Igbo si elu ilu. Ya bụrụ ya, ndị Awụsa na-ata nke a otu o siri so ha. Ndị Igbo na-atakwazi ya, mana na mmemme
ndị Igbo na-eme gịnị na-eji nke a wee mee omenala. Gworo nwekwara ike nọrọ na ya bụ mmemme mana ihe a na-egosipụta bụ gịnị ọjị Igbo. Emechazịa nke a na-akpọ ọjị nke ebugharịrị n'akụkụ, o nwere ike bụrụkwazịa nke a nakwa ihe ndị ọzọ eji eme ọjị. Abịazie aga m akọwa maka akara ndị a ọjị Igbo bụ, nkọwa ha n'otu n'otu ihe ọ pụtaziri. Anyị ama ole nke a gbachara. Ihe anyị na-ahụ ugbu a bụ otu anyị siri hụ ya, mana anyị ga-agbanwe ya. Nke a ga-akọwaziri anyị ibe ole ọjị ya gbara. Gị lee anya, nwaanyị a na-aga ọjị o, anaghị m aga ọjị. Ndị Igbo nwekwaziri ihe ha ji eji nke a, n'ihi na nkwenye ndị Igbo bụ na ekwesịghị iji mma n'ebe nwere ọgbakọ udo, n'ihi na mma bụ gịnị? Ngwa mmerụ ahụ. Ọjị Igbo gị lene ya, nke ejilaka onwe ya mezie onwe ya, itinye ya aka ugbu a ya ọgba n'ibe n'ibe, nke enwere ike iji anya lee mmadụ ole bịara n'ebe ahụ nke ga-ata ọjị a. Mkpụrụ ọjị ole n'ebe ahụ ga-egosi ka a ga-esi wee mee gịnị? Wee mee ya. Ewere aka miwa ya ọla n'ibe n'ibe, nke egosi na ihe a bụ ihe udo, ihe aṅụrị, ihe obiọma, ọ bụghị ihe ọgụ na mgba. Ọ bụ ihe kpatara ndị Igbo anaghị eji mma agawa ọjị maọbụ awa ọjị. Agụchaghara ọjị, ịhụzie ewere aka mee gịnị? Gawa ya maọbụ miwa ya ya ọla n'ibe n'ibe. Cheta na m gwara gị na ha hụtara mma dịka ihe mmefu ọbara, ihe mmerụ ahụ, ihe na-ekwesị ekwesị, ihe ntisa. Ewerezie aka bụ ihe eji eweta ihe ọma, aka bụ ihe eji akụta ọkụ, aka bụ ihe eji ekpokọta ya adịghị mma. Mana nke a abịa n'ebe nwere ọgbakọ maọbụ ebe ozuzu mmadụ nọ, imiwa ya ọ ga na-ezu. Ị ga-eji eze tawa ya? Mba, ọ ga-achọkwazi mma iji gburie ya n'ibe n'ibe ka o wee nwee ike mee gịnị? Zoo ndị bịara n'ebe ahụ. Ịhụnanya ihe kpatara ndị Igbo ji ji ọjị a eme omenala nke ha jiri kpọọ ya ọjị Igbo. Mgbalekwazịa, aga m agbawa ya ugbu a wee nyekwazịa gị nkọwa n'ụdị dị iche iche. Onye Igbo weta ọjị, ọ ga-eme gịnị? A ga-agbawa ya otu a. Ịhụna na agbawala ya. Ọjị a ga-agbazi anyị ibe ole ọ gbara. Ị hụrụ ya? Ejighị m mma. Otu a ka Chukwu siri wee mee gịnị? Were kee ya. Ị hụrụ ya? Ị hụrụ ka o si wee dị? Ị hụrụcha ka o si wee dị? Ya bụ n'ibe n'ibe. Ọjị a gbara 1, 2, 3, 4, 5, 6. Ọjị mkpụrụ 6. Ndị Igbo nke anaghị amasịkwa ahụ, ọ naghị amasị anyị ma ncha, n'ihi na ka onye Igbo si were akara nke 6 bụ ka nwa bekee si werekwa akara nke 16. A na-ewere ya dịka ihe na-adịghị mma. Ya bụ ọjị a, aga m achịsa ya n'ibe ebe a. Ịhụ na nke a gbara ibe 6. Enwekwaziri ọzọ nọkwa ebe a, ka anyị site n'ebe a gbawa ya. Ịhụna ya? Nke a gbaala n'ibe n'ibe nke ya. Nke a gbaala ibe 4. Nke a na-egosikwa ọjị akụ na ụba, wee na-egosi ka ndị Igbo si akụta ọkụ, n'ihi na nke a nọ n'ibe 4 gosiri ahịa 4 enwere n'ala Igbo: Eke, Orie, Afọ na Nkwọ. Ịhụla ya? O gosiri otu ndị Igbo si bụrụ ndị gbara mbọ ma bụrụkwa ndị ka na-agba mbọ, ndị na-akụta ọkụ, ndị na-echekwa ọkụ, ndị bụ ọgaranya. Ị hụrụ ya? Mkpụrụ ọjị ibe 4: Eke, Orie, Afọ, Nkwọ. Ndị Igbo ejikwa ya eti egwuregwu, ha ejighị ya eme ihe egwuregwu. Ya bụ ha gọwa ọjị, hụta ọjị dị otu a, ha na-ewere ya na akụnụba na-abịa, ihe ọma na-abịa. Ọkụ ahụ ha gara ịkụta maọbụ mgbere ahịa ahụ ha gara ịtụ n'izu ahụ, n'ọnwa ahụ, na ọ ga-eme gịnị? Nke ọma, na ha ga-azụta ihe ọma n'ahịa. Abịakwazie na nke a, nke a ihe m na-ahụ bụkwara ibu n'ebe ahụ. Lekwe ya. Ị hụrụ ya? Itinye aka, ọ gbakesịa. Ịhụna ya? Ihe m ji ele ya iji mara ma enwekwara ebe ọzọ a ga-emiwa maọbụ a ga-agbawa.
lekwe ya nke a bụ ọjị ole ọjị mkpụrụ ise 1 2 3 4 5 nke a gbara ibe ise ọ bụ ihe ọma ọ na-egosi ihe ọma ọ na-egosikwa ọmụmụ n'ala Igbo maka ọjị ndị a ịbịakwazi ahụ ọjị Igbo gbara otu mkpụrụ onwe ya akara ebe a ga-eji gbawa ya ya dịrị nnọọ gburugburu a na-akpọ ya gịnị ọjị ogbo ọjị ogbo anaghị ata ya ata na mgbe gboo n'ala Igbo ndị okenye na-ewere ọjị ahụ kee ya ihe edupụ ndị a ga-edupụ ka ha gaa n'ebe Chukwu maọbụ gaa na nke dibịa afa iji wee chọpụta ihe nke a gosiri n'obodo maọbụ n'ezinụlọ ahụ nke a bịara ije na ya ndị Igbo na-ahụta ya dịka ihe adịghị mma ọjị ogbu a anaghị ata ya ata a na-atụfu ya atụfu maọbụ were ya mee njem ndị a na-atụfuru ya bụ ndị gịnị akpọrọ ha ndị ike na ikenga ndị egede na ndị ka ọ bụ ha nwekwedị ọjị a mgbe ụfọdụ asị ka a gaa jụọ ese maọbụ jụọ ase apụọ njem nke nwere ike welata ozi banyere ya ọ na-abụkarị ozi ọjọọ n'ihi na ọjị adịla mbụ bụrụ ọjị na-ekwesịghị ekwesị ịhụkwazịa ọjị gbara ibe abụọ n'ọjị Igbo ọjị ya abụkwaghị ọjị dị mma a na-akpọ ya ọjị kọrọ n'aka kọrọnụ m n'aka nke a na-egosi esemokwu ọ na-egosi ebe mmadụ na ibe ya na-azọ ihe ụzọ ebe mmadụ na ibe ya na-achọ ịlụ ọgụ ebe mmadụ na ibe ya na-enweghị nkwekọrịta ọ bụ ihe nke a gosiri ya bụ ebe a hụrụ ọjị ya ihu na-agbarụkwa ndị nwetara ya ị bịaziekwa n'ọjị gbara ibe atọ na mkpụrụ ọjị Igbo nke a bụ ọjị ọmụmụ ọ na-egosi ihe ọma ọ bụrụ na e nwere nwaanyị dị ime nọ n'ebe ahụ a ga-asị na ọ ga-amụ gịnị nwa nwoke ihe a na-abịakwa mezuo a na-agbagha ya agbagha otu a ka ọ dị mgbe ụfọdụ atọpụrụta ọjị ahụ wee nye ya bụ nwaanyị mgbe ụfọdụ enyekwa onye ahụ aka n'afọ si ya eje alọọ n'afọ ime ya nwaanyị ahụ mụkwa nwa ị ga-ahụ na ọ bụ gịnị nwoke ọjị mkpụrụ anọ akọwala m maka ya nke ise akọwala m maka ya ọ bụ ihe ọma nke isii ndị Igbo achọdịghị ya ma ncha ọ naghị adị mma ebe ọbụla atakwutere ya bụ ọjị a na-agbarụ ihu ọ bụrụkwazị anụ ọjị gbara ibe asaa nke a bụ kwewezie oyoyo ndị nọ ebe ahụ n'ihi na ngọzi abịala ngọzi ihe ọma nọ nso ọ bụzi sapezi aka makuru ya bụ ngọzi ebe ahụ tụrụ ọjị gbara ibe asaa anaghịkwa ata ya ozugbo a ga-ekechi ya ngwugwu were dowe ọ nwere ji ebe niile anyị nwetara ọjị gbara mkpụrụ asaa anyị nwetara ọjị gbara mkpụrụ asaa bịa lekwe ebe aṅụrị na-arị ibe ya elu ekekwe Okorie asị aga m eweta mmanya ngwọ Okafọ asị aga m eweta anụ ọkwa Mgbeorie asị ngwanụ ndị dị m ka m nyezie n'ụkpaka maọbụ ụgba onye nke a sịkwazi ka m weta nke a ịhụna ya mmemme amalitele ya bụ na ọjị gbara mkpụrụ asaa n'ala Igbo a na-emere ya obere mmemme tupu amalite ịta ya n'ihi na ọ bụ ọjị ihe ọma ọjị na-eweta ezi akụnụba ezi ihe ọma mkpụrụ ọma akụkọ ọma nwaanyị dị ime nọrọkwazi ebe ahụ a na-asịkwa ọ na-eme gịnị ọ ga-amụ nwoke mgbe ụfọdụ ekwuo na nke a gosikwara gịnị ọmụmụ ọjị Igbo nwere ike gbakwazie mkpụrụ asatọ mkpụrụ itoolu gawazịa n'elu ihe ndị a bụcha gịnị ihe ọma ịhụnanụ ndị nke anyị kwuru na ọ bụ nke adịghị mma nke isii ya bụ ọjị gbara mkpụrụ isii ọjị gbara mkpụrụ abụọ nakwa ọjị dara ogbo ịhụna ya ọjị dara ogbo ọjị ndị dike ndị ike na ikenga ndị egede na ndị ka ị ga-atanụ ya ya bụ na ịmụtala banyere ibe n'ibe ọjị Igbo gbara tụmadịkwa nke a gbara ibe anọ nke na-egosi otu ndị Igbo si bụrụ ndị na-akụta ọkụ akụnụba ha na ihe ha nwe nke gosipụtara ahịa nnọ nke nwere n'ala Igbo nke ahụ abụrụ nkọwa maka ọjị Igbo elekwa nke a bụ ọjị gworo aga m akọwapụta maka ya ọjị Igbo a m na-ekwu maka ya bụ ke ndị Igbo ji eme gịnị eme omenala omekata ewere nke a ka a ga-eji mma wee mee gịnị gbawa ikekwe enwere m ike sị m agbawa ya ugbu a ọ gaghị ekwe m mana a ga-eme gịnị agbawa ya lekwe nke a ịhụna ya ibe abụọ naanị ka ọ gbara ọ bụrụzie na ị zụrụ ata ebe a aga m eji eze ga-atawa ya ka aga m eji mma ọ bụzikwa gịnị mma
ka a ga-eji na-agbawasị ya kpatara ndị Igbo anaghị ekwe eji ya eme omenala. Ị hụrụ ka nke a si gaa n'ibe n'ibe. Ọ bụrụ na ihe a buru ibu ebe a agbawasacha ya ọ lala n'ibe n'ibe gaa onye ọbụla n'aka n'aka. Udachi eze o gosipụtara ezi mmekọrịta maka mgbe ijikwa mma bịa n'ebe mmadụ nọ ikekwe onye si mba ọzọ bịa makwa ihe iji mma eme ụjọ ga-anọkwa ya n'obi o. Ndị Igbo ha makwa na-eme o, ha makwara ihe o. Igbo bụ ndị nwere uche na mbụ, ha bụkwa ndị nwere uche ruo ma taa kpatara ijikwa na-asị ka anyị tụrụ uche kpọrọ uche azụ lakwa n'ihe ndị ahụ anyị nara eme na mgbe gboo nke na-akwalite anyị, nke gosiri ihe anyị bụ, nke gosiri ka anyị si ebi ndụ na-enwe ezi mmekọrịta n'etiti anyị na ibe anyị, nke kpatara ndị ọzọ eji erodo anyị iro. Ka anyị laghachie n'ihe ndị ahụ anyị na-eme ya, ọ ga-akwalite adịmma anyị, ọ ga-akwalite anyị, mee ka anyị kwudosi ike, gbaa mgbọrọgwụ bụrụ akwa akwụrụ. Ya bụ ka anyị na-akwalite omenala anyị. Ile ọjị gworo nke m dowere n'ebe a, ọjị gworo bụ nke ndị Awụsa na-atakarị dịka m si kwuo, ọ naghị eluchi ilu dịka ọjị Igbo. A na-ejikwanụ mma agawasa ya n'ebe ọbụla nke eji ya eme ihe. Ọjị gworo a adịghị ka ọjị Igbo. Nke a bụ nkọwa banyere ọjị. Ekwele m banyere ibe ọjị. Abịazie n'ọjị, enwere ihe a na-akpọ ọjị amị. Ọjị gịnị? Amị. Ọjị amị. Ọjị amị nwere ike nọrọ n'ọjị gworo maọbụ ya nọrọ n'ọjị Igbo. Ịtawa ọjị tata ọjị a na-akpọ ọjị amị, a ga-elekwa gị nleanya abụọ. Ọjị amị bụ ọjị ahụ eweta ya, ọ bụghị na ọka ha aka, ọjị ya kara aka, n'ihi na mkpokọ ọjị ebe ọ ga-anọkwazi bụ n'ime ọjị ndị ahụ ndị nke kara aka, ebe ahụ ọ nọ ka a ga-esi wepụta ya. Ọ bụrụ na ịta ọjị a, ọ na-alọ kpokokpoko ka onye na-ata ọkwụrụ ndụ. Ọ na-alụ ụlọ dịka ị na-ata ọkwụrụ. Ọjị amị a bụ ọjị, ọ bụrụ na ịtakwute ya, a ga-asị na ihe onye a mere na nzuzo ga-apụta ihe n'oge na-adịghị anya. Onye a ikekwe aka ya adịghị ọcha, oge na-adịghị anya ọ ga-apụta n'ihe ihe ndị o mekọziri, maọbụ na e nwere ihe onye ahụ bụ n'obi ya bụ ihe na-adịghị mma nke onye ahụ chọrọ ime gịnị ime. A ga-abịazi nyowe enyewe. Ikekwe ndị n'ebe ahụ ụmụnna nwere ike sị kpemarakwa eke kpachapụkwara anya, anyị na-enyozikwa gị enyo. Onye a na onwe ka ya dịka nkwenye ndị Igbo si dị, onye atakwutere ọjị a ga-echelakwa uche azụ, baa n'iche echiche iji marakwa ihe gaji imenụ. Ọ bụ ndị mmụọ ga-edupu ya maọbụ rafuo ya eme ihe n'ezighị ezi, ka ọ bụ akparamagwa ya, ka ọ bụ oke ọchịchọ ya. Onye a ga-agba mbọ iji jikwa onwe ya ka ọ ghara itinye aka n'ihe ọjọọ. Ọ bụrụkwazi onye na-enweghị njikwata onwe, onye ahụ ga-anọrọzie ikekwe ga-ahụ ya eme ihe jọrọ njọ, asị na ọjị amị ahụ ọ tara ekwukwere ekwu. Ịhụrụ ka o si dị. Ya bụ ihe a na-akpọ ọjị amị bụ mgbe ị tara ọjị ahụ na-alụ ụlọ. Ndị Igbo anaghị eji nke a akpọrọ ezi ihe. Ya bụ onye nwetara ya a na-enyo onye ahụ enyo dịka onye arụrụ ala, onye na-eme ihe ọjọọ maọbụ onye na-akwado ime ihe ọjọọ. Nke a bụrụ nkọwa maka gịnị ọjị. Ịnụkwara mgbe m kwuru maka ọjị ugo mgbe ị hụtara ya, ya bụ ọjị nke na-acha ọcha n'ime mkpụrụ ọjị Igbo. Ịnọ na nkọwa banyere ọjị. Ọjị bara uru n'ebe ọ dị ukwuu. Ndị Igbo ji eme ọtụtụ ihe dị iche iche n'ọrụ ahụike, ma n'ụzọ omenala, mana nke ọlọrọ ọhụrụ enwekwaziri ihe dị iche iche eji ya emepụta nke nwere ike inye aka n'ahụ, na-abụghị sọsọ na ọ bụ nri oriri. N'ikwupụta uru ọjị bara, eji ya anabata ọbịa, eji ọjị eme omenala. Ọjị na-eweta ezi mmekọrịta n'etiti mmadụ na ibe ya, n'etiti obodo na obodo. Eji ya akụta ọkụ maọbụ akpata ego, n'ihi na onye nwere mkpụrụ osisi ọjị, ebe ọjị a mere nke nnukwu, ya ghọọ ya, ọ ga-aga mee gịnị? Ree ya n'ahịa, ji ya wee kpata ego. A na-ata ọjị ata dịka ihe oriri, n'agbanyeghị na ọ naghị eju afọ, mana a na-ata ya, ọ na-enye ọṅụ, na-eweta gịnị? Obi aṅụrị. Ihe ndị abụcha ihe ọjị na-eweta. Ọjị na-eweta ọtụtụ ihe dị iche iche. Ọ na-ebuli omenala elu. Omenala m na-ekwu okwu ya bụ gịnị? Omenala Igbo, wee na-eme ka ọ na-ada ụda. Ọ na-eme ka omenala Igbo na-ada ụda. Ịhụkwa ya gị sị kpọmkwem ihe a bụ omenala n'ezie. Echefukwala na m kwuru sị na ọjị na-ewekọrịta mmadụ na ibe ya, mee ka dị mma ha wee mee gịnị? Siwanye ike. Ọ bụ ihe na-eweta udo.
nke abụrụ nkọwa maka ọjị na ihe ndị eji ọjị eme nakwazi ihe ọ na-arụ. Enweghị obodo nke ị gara na Afrịka na-amaghị maka ọjị, ọbụlakwa ụfọdụ obodo na obodo ndị ọcha, mana kpọmkwem ịwụ ụkwụ n'ala Naịjirịa, ndị Yoruba bụ ndị nwe ọjị o kpọmkwem, n'ihi na ha bụ ndị na-akụ ọjị na-akọpụta ya n'ebe ọ dị gịnị nnukwu. Ha na-akụ ọjị n'ebe ọ buru ibu. Ndị Awụsa na-atakwazi ya, taa ya pịa taa ya gwụgwụ, were dị ya mere nri oriri. Enweghị onye Awụsa ị hụrụ na anaghị ata ọjị. Nke ọbụla na-aganụ bụ mkpụrụ ọjị, mana ọjị ha na-atakarị bụ ọjị gworo. Gworo bụ ọjị n'asụsụ ndị gịnị Awụsa, gworo. Ọ bụghị na nke a bụ gworo, nke a bụrụ ọjị Igbo. Ọjị na ozuzu oke na ala Awụsa ihe a na-akpọ ya bụ gịnị gworo, ebe ndị Igbo na-akpọ ya gịnị ọjị. Ya bụ nke a bụ gworo, ndị Awụsa na-ame gịnị atakarị ya n'ihi na ọ naghị eluchi ilu, ebe nke a na-elutukwanụ ilu ma chitukwa ike n'ọnụ. Nke a dịkwa ike karịa gịnị nke a. Ya bụ akụrụngwa dịka chi si kee nọ nke a n'ahụ karịrị nke a. Ọ bụ otu o siri wee dị. Dịka m na-enye nkọwa sị na Yoruba na-akụ ọjị, Awụsa na-ata ọjị, ndị Igbo jikwazi ya eme omenala. Ha ji ya eme mmemme, eme ihe ọdịnala dị gịnị iche iche, kpatakwaranụ ọjị ji ada oke ọnụ n'ala Igbo. O nweghị ebe ị gara mmemme ị gaghị ahụ ya. Ekwela m ihe ndị a kwe ya ugboro ugboro. Ya bụ ịbụ onye Igbo na-akwalite asụsụ na omenala gị. Tụmadị taa ị mụtara ihe banyere ọjị, ihe anyị ji eme omenala, ihe anyị ji enwe ezi mmekọrịta, ihe anyị ji anabata ọbịa, ihe anyị nwere ike ijikwa eme gịnị kpee ikpe, kpezie ikpe kpezie. Enwekwara ike iji ya mee gịnị gbaa ndụ, ebe mmadụ na ibe ya nọ n'esemokwu enwere ike weta ọjị ha eji ya wee mee gịnị gbaa ndụ. Ihe eji ọjị eme karịrị akarị. Ya bụ bụrụ onye na-aga na ntọala Igbo na-ewepụta ihe ndị ahụ dị mma, ihe ndị ahụ ziri ezi, nke na-akwalite anyị, nke na-eme ka anyị bụrụkwa ihe anyị bụ. Jiri omenala Igbo kpọrọ ihe. Omenala ndị m na-ekwu okwu ya, ndị ahụ na-eweta udo na ọganihu, ndị ahụ na-eweta ezi mmekọrịta na ịhụnanya, ka anyị kpofuo ndị nke ahụ ezichaghị ezi, ndị nke ahụ na-emegide oke ruru mmadụ, ndị nke ahụ na-emegide ọtụtụ ihe dị iche iche banyere mmadụ dịka Chukwu siri wee kee ya. Ya bụ ọ bụrụ na anyị gaghachi azụ n'ime omenala na n'iji omenala anyị na ihe ndị Chukwu nyere anyị were kpọrọ ihe, ọ ga-enyere anyị aka. Agaghị enwecha tigbuo ụzọ gboo, agaghị enwe oke ndọrọ ndọrọ maọbụ oke arụmarụ ụka. Ezi mmekọrịta ga-adị, mbuli elu ga-abịa, ihe na mmepe ga-abịakwa n'ala Igbo. Ya bụ gị bụ onye Igbo ibe m nke na-ege ihe omume a maọbụ na-elere ihe omume a, jisie ike kpụrụ asụsụ Igbo n'ọnụ dịka mmiri, na-eri ya dịka nri, ma werekwa omenala tinye ya n'ọrụ. Na nke agaghị akụ m na-aga ahịa, ọ ga-adịrị anyị niile mma na Eke, n'Orie, n'Afọ na ụbọchị Nkwọ. Asị m ya gaziere gị maka isoro anyị n'ihe omume ndị bụ Igbo nke isiokwu nke taa bụ ọjị. Asị m ya gaziere gị. Ofe ọjị fọ, ofe ala fọ, ụbọchị nta ka anyị chọọ nụ Owere Nchi. Aka bụkwa nwanne gị Adaeze Ọpara Anyanwụ, Ada Igbo. Ya gazie o.